Namboge Bianca. How many years came on HRT? 40 years. Yeah, 4 years now. Came on HRT. Yes, sir. They can afford that. Add them 40 years. Akwe mani ya ina emeba gaba na social media niile mbo wa na ekiri m ga dị room we interview. Yes, sir. It is 40 years. How many year amụrụ gị? 1985. That's it 41. Get one it 40 years. 85 for you 40 years. How can you tell me your year? The man who age? When you amụrụ 1985 for 40 years. A clock will be no me how him just say now. Let me na clock here. Let me try clock eat before get me say clock all there. Let me try clock eat before get me say clock all 41. Sorry, sir. Sorry, come again. Let him ya Jamaica. I'm I will not your phone also now watch him here. No. It's Bluetooth. It's Bluetooth. Ya banyoya. Okay. Banyoya. Abanyola me. Aya the phone na la kwe mani ihe ọbụla mere baga na social media niile. Yes, sir. Nga dị room we get interview. Yes, sir. Turn also. Ahụ maazị Otele go. Wepụ aka gị n'akwa ahụ. Gbanyụọ fan ahụ. Ewe phone a gaa front gara ebe ahụ oche ahụ nọ. Ya were phone gị. Ewe phone a n'ihu ọfụma. Let him run now. I will get him a brown organ now. I'm not marrying it too much. But I'm not now, but I'm not marrying it too much. They want our area. Mba. Ijo mole. Onwe nwamji. In 40 years ilubeti mu be nwa. Ichegekwe na onya. Ana ma try na obatabe. E try ga ke take in obata. Ko we try ga ke lo di obata. Kam lodi. Kam we ke mo maz obata. Agadi wine baby. Kawo single girl. Bracket. Sugar mommy. You want your bear? You want your bear? You want your bear? Abia State, Abia. Ebe na Abia State. Isi ala ngwa North.
Isi ala ngwa not. Ebe na isi ala ngwa. Amapụ ntị a. Ebe na ntị a. Ụmụala ata. Otu ị na-alụbeghị enwere mgbe ị gara somewhere agwa gị na mmadụ mere elubeghị. Mba. Ị gala be dibịa mbụ ka ị mara ihe mere na elubeghị. Mba. Mpa gị na mma gị ọ dị ndụ? Mma m dị ndụ, mpa ma ngwu. Ndụ nnụ. Gịnị gburu mpa gị? Ọ rịara ọrịa bifo ọnwụ. Otu ị nọ 41 years na-alụbeghị enwe mgbe ị na-anọ gị bewe akwa di ọ gị jụọ onwe gị ajụjụ ka emenụ di abịabe. Ugboro ole ka ị berela akwa di? Ọ na-ewute m. Na-ebekwa ya ọlụ. Ele ụdị akwa ị na-ebe? Na nsị chai Chineke chetakwana m, cheta m otu iji cheta ibe m. Ọ na-ewutekwa m. Kemgbe ahụ na-alụbeghị ọ na-awa ihe ụmụ nwaanyị ibe gị ụghọ ndị ebiri gị nọ na di? Ele otu ọ na-adị gị? Ana m emekwa ha admire, but ọ na-ewutekwa m. Na-achọ si Chineke mee m ka m dịkwa ka ibe m. Ọ na-ewute m hụ ha ya na m na-adị happy for them, but m na-asịkwa Chineke gọzikwa m ka m dị ka ha. Ka ihe ị na-arụ? I'm a stylist and makeup artist. Enwere m my own salon. Ka ebe isi na-watch m? Abuja. Na-ele m anya. Ị na-anụ otu a gị na-agbakashi ọnụ ị na-aga n'ụzọ ga na-ekwuru onwe gị okwu? Mba. Ị na-eshi ushi? Mba o, mba. Oke ike ọ ghaala gị ga-ego ụlọ ọgwụ jiwe dọta ike gị sị dọta lee ihe mere m n'ike? Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ị nọrọla ụta gị esi onwe gị pichọ were ọtọ gị nye nwoke ibe m ya lele na fon ya? Never. Mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 6. Mpa gị ọ lụrụ nwaanyị ole? Nna ofu. 6 ahụ enwere onye ara agbaga? Mba. Na famili unu enwere onye ohi nọ nga ahụ ama ama? Mba, mba. Enwere onye ntọ mmadụ nọ na famili unu? Mba. Ị ji eyi pant ka ọ ha shimi? Ana m eyi pant. Gị na onye bi? Mụ na nwanne m nwaanyị. Nke tọrọ ka nke tọrọ gị? Nke tọrọ m. Ọ lụọla di? Ọ lụọla di. Ma ahụ eze gị? Chili isi gị ahụ azụ ihe ọwụ dada ka ọ ntutu isi ekere eke? Mba, ọ isi m. Ọ dread. I don't care what you do. I want to know everything you can tell me about what's going on at those locations. Kemgbe ị na-eto agbọghọbịa nwoke ọ nọrọla ụta ya agwa gị achọrọ m ịlụ gị? Ofu onye gwara m. Ka ihe mere na imeghị ofu onye ahụ accept mgbe ahụ ọ bịara? Ọ bụ onye Igbo anyị, so ndị ka anyị ekwe. Okay, that's naanị
tribe ọzọ onye bịara meet gị na ọ chọrọ ịlụ gị ndị ọzọ awụ ndị Igbo azị naanị ofu onye another tribe so ndị Igbo enwebe onye Igbo bịara meet gị gwa gị okwu ọlụlụ sịsị akwa mmụọ gị mba ndị na-emetikarị ebe ahụ ndị mba so onye ebe dị ha ele onye ebe bịara gwa gị okwu ọlụlụ dị ha onye Kogi ị gbawala mmadụ obi mbụ kemgbe ị na-ayọ ọya ị gbawala nwoke obi mbụ enwele onye gị na ya lụrụ n'ọgụ mbụ ya bụọ gị ọnụ mba ụmụ nwoke ole ka gị na ha dinarala ha rukwala 7 ọ ha karịala 7 kwuo eziokwu no ha ruru 7 ha karịbe onye m ji si 7 ha karịbe na-ege ntị after today ga-alụ di amen ọwụ ihe emem awụ mee pastọ ọwụ ihe emem awụ ihe etikwere emem ya ọwụ ihe emem sorry sir after today no, sir. na ndụ gị nwoke Igbo agwabeghị okwu ọlụlụ nwoke Igbo ga-agwa gị okwu ọlụlụ kwa ụgwọ isi gị okay ụtọ ga-esi ime ama ama ụbọtọ ga-eme okay sir ba akwa ahụ ị na-ebe ma ichewe echiche dị bee dị akwa hịa Chineke ike agwụla m nyere m aka ekwela ka ihere mee m dịrị akwa ka m na-ebe infat akwa chọrọ ọ na-agụzi dị m akwa ugbu a dị safe ebekwala akwa thank you nwoke ahụ bata na ndụ gị ga-ewekwa ya dịka nna gị were ya dịka nwanne gị were ya dịka ikwu gị were ya dịka ibe gị ugbu a na fọ ndị ke lụrụla alụ ịwa ọchị ha amaghị ọma Chineke mere ha then ugbu a na mgbe ị na-eto ọ dịghị ka enwe ihe ugbu a na ọ dịla gị ka enwere ihe ọgwụ I don't know if you're getting me mana ugbu a na ị nidiri ya anọ na-agụ gị anya mmiri akwa ya ị ga-alụ di and I'm not joking ị ga-alụ di aga m ekpere gị ekpere ana m agwa gị ihe m na-agwa gị life kemgbe ị pụtara ụwa onye Igbo emepepe ọnụ sị gị I want to marry you go mark today's date ndị Igbo ga-abịawa ifu na ewu man ụmụ nwaanyị ga-emecha connect nye gị contact a ga-akpọ ụgwọ isi gị ana onye ga-akpọ ụgwọ isi gị a ga-awa anọdịnarị ma thank you sir ọwụ ihe emem God a na-enye di ọkwa ịlụọ ọhụkwa echi na ga-eghọ tanchi akwa ibe gị akwa di na yes sir akwa ibe gị akwa di na ịjọ gị njọ nwaanyị mara mma nwaanyị among all the people na-abịa interview ya the only person m hụrụ anya mmiri akwa na-agba m nwa n'obi thank you sir I'm not joking always show of thank you congratulations thank you sir na ntaga ha taghị ya enyụwa anyụwa na ọwụ mgbe ọbụla obi dị m mma ọ nwere ndị na-ata m obi na-adị m mma aga m anyị ekwekwala ka ata gị ọzọ mbọsị obi na-adị gị mma nna okay sir a na-ata gị na-ejikwa okpu yes kemgbe ị gara labụ obiri na adị ọcha ya na labụ hepatitis na labụ ihe ndị ọzọ ole mgbe ị mere ya last agbago m vaccine hepatitis complete but lab obiri na ajocha emere m ya na December because arịara m ahụ for some time like a month lab ahụ dị mma mecha general test yes sir aha mpaghị ogene Sunday Nwachukwu aha ya gịnị CS Sunday Nwachukwu Sunday Nwachukwu onye mpaghị wụ
Yes. Nigerian type, okay? Blood group, okay? O negative. Emege girl will check area genotype again na blood group. Congratulations. Pour your phone number. Bria no bini ya gaba na Facebook, ba na YouTube, ba na Instagram. Ị ga na receive call. And owo onye wala kpọrọ gị wee shigbo mmadụ. And anybody kpọrọ gị sị gị send yari ego. Don't try it. And ekwekwele maka in the need of husband, gidi iberibe. Gidi gini iberibe. Because when a man sees that na the anxious of thee, ye jidaka nga make it 30, maybe nage. Do you hear me? That is why whenever a woman comes close to me, present as a good man, also good men ga hold that na the anxious of husband. Kama haga abia Abraham hati beredi kama haga no ha koproge. Yotra. But those bad ones got no with you. Man, the answers of husband. Because how many here we hear one packet. Listen to me, both man and woman. Nobody should spend 1 naira on anybody meetly here. Congratulations, boy, your phone number. 0814 080 2699. Boy, also. 0814 080 2699. Watch your George. Start smiling, start laughing. Congratulations. Okay. Thank you, sir. George. I have PK the first call. PK the first call. I want to hear their call. No longer pick is our call one by one. Oh yeah. I disconnected. Also got you pick. Actually, as a call. Pick. Congratulations.